Ama. Yeah. Clean here, hitre no filter. O filter bregon go ta. Why am I no? Achigam go filter. O filter. Mba. Yeah. Brefon ante when na get biloto ke dara manso. Nga di ru me we interview. Kwe no ga ba ni hu akwodum. Wo Nga di ru. Yes, sir. But the phone na get biloto ke dara manso. After me changing, you need the short. It's a remagana. After me changing, I want to change. What phone ga the way dia get the way phone ga ba you le get change. Okay. Wata krema au ba nwata krine jama bunu geji mara nwata krema obi di ya o madata m ga-aba mba m ga-apịasu o lele onwe anya ka onwe anya ya mara WhatsApp ya rush ya ebugotele m ya ka ọ ga change. Some of you ga-abịakwu na-achọghị ịma ha yes ọwokwu ka bishop ga-ekwu Chineke gbakwu n'ọkụ. Look at Lero model of Ezinne. Lero model of Ezinne. Ogalaga yite yibara that na here won't so. I need the weekend. Come on, subscribe for that place. So you can subscribe or check about subscribe or like ya get share ya. Awara ya bag. Do who are already tempted. Nemoga dragon number na. He could be angry with ya na. Oh, look at Little Shasi Yesa. Lenonwa. Le Boji Milta. Old mother's pattern of greeting of saying thank you. Nemaga dragon that man na. Maggie. Oh, young man. The way phone now, dear gay lads, okay, Bianca with a phone. Let us see with a phone. Oh, yes, see with a phone. Hey, Daddy Mara. Go back. That's Quazo. We're back again. Then once razzle. One parental upbringing. The work we got honala. Get into what I'm gonna get bonala like this. Huh? I fought to conquer my compare. Oh, yeah. Nababu. Is it? Edi mababu bo. You want your ball? Manapisigum. Huh? Manapisigum. Ellen, here's your question. I broke my ankle. Hey, yeah. A bad drop of so I dibo. Lazo. Lazo. Chai, footballer. Ball of Bragage or Dronala. I told that touch from your ball of Bragage Dronala. It's okay, I mean, understand. No, you're going to turn nazo. Whatever fast, Bema. Ew. If I have a banana field, eh? You put the lab ball on a field, eh? Referee, no one cake on wine. Why? Got to go the front. Ele uncle unke bajira baji. Tono kading. Ije jana get chest the ball. Huh? Okay, ball of Bama give run a chest.
like. Huh? Oh yeah, when I hang will ye lu chess ya ma hu pe ni e chess. Last the way phone get there last get with a pila to lay lu ma hu pe ni e chess Paul. Ache poloche awe amam. Awe amam. Okay, guys, no ball. Eh? Like ball be wakita. La na so ma hu off ma. Last ma hu ball be ma game again. Awe amam to lay lu get me so. At least we call wala wana pa mo. E ga ga at least ke we control liye. Na lazo tule elu nda akpa amụ lekwenu nwaanyị uno lazo were pila ahụ na ayele pile je test Paul ọwọ ya tule elu na ahịa ọwọ ya nwa bịa were phone bịa were phone ọwọ ya nwa that is a good daughter happen de ke na ade ball ha agbaga but at least enwere reason me na anaghị eji just no slide to down you got to know na we hang around our ball agba na yes we a good daughter o ka wala bra je da pa mu ya buru ibu ge were akpa mu ahụ mere ball kwenu ahụ mgba na yes sir. Good girl da pa mu no don't grow una build wa pa am half am no get build ga pa am e build ga pa am na ho na nwa ga control ni ana na ha ga wo gane Choma onye Choma anyo ha e dey afole afọ iri abụọ na abụọ 22 Choma it is 22 na achi lodi Yes, sir. okay man ihe wala mere ba ga abadi hu akwodo Yes, sir. ba da okay no okay watch that girl bra ngugba eh ke be kwara ngugba ke na me aka ni sheta yes sir that girl me aka ni shop no mani no mara eh tiji ekpirikpiri ko okuchi te ne ge respect you get akoshweleze na mama ntiga azaga na ma wa kanti ị ga-akwa nyere onwe gị ugwu na m na gị mme gị ntafu na ịgbatụrụ m ga ịbụra nga na emegara m yes sir ajaga ntị branga emegara m yes sir ị nọ na n'ụlọ nne gị na nna gị na adresị nga ekeghị isi ọbag ị ga-echeta ụdị isi ike gị wee dị young ịlụ ọdị gị iche ike isi 1 million isi 3 million aya kwemana ihe ọbụla mere nga ga-abụ nwa akwụkwọ dum okwu ga ede ndọbụrọgbu Yes, sir. aya ma ahụ eze gị sef My teeth broke when I was little. nsị gị ma ahụ eze gị m jụrụ gị ihe mere eze gị ma ahụ eze gị bring it closer to screen aya n'ihi keep it well properly na screen ma ahụ eze gị open your mouth ma ahụ eze gị Chineke agbagọkọ bring it closer to screen. God will take note. Esh, emege ga meet God will register ha na forum ndị eze ha na anọ. Kwenu ahịa mgba gị na anyị enwele union of ndị na-enwe ha eze. Kwenu ahịa mgba gị na emege meet God will see and you need to register na union ndị na-enwe ha eze. Kwenu ahịa mgba gị. Eh? Yes, sir. Don't be shy of ezi na-enwe. Eh? Yes, sir. Agbọghọbịa na-enwe ha eze nọ ma na eze ya anọ. Esh, nọrọ nga ahụ ebe ahụ ị nọ. Stay back that place na ebe m gara ahụ ọfụma. Don't call Esh, abịala nga abịa ịkpasu m iwe ze. Abịala nga abịa ịkpasu m iwe. Ịbịala nga abịa ịwa m isi na gị. Respect yourself here. Dewe phone na ga ebili ọtọ gị ele azụ. Phone now. Where aqua clean screen phone now. Where aqua clean screen camera phone again.
Where I clean a screen, camera, phone, you clean the screen of your phone. Okay. A share dog, man, I off my biko. No. Whatever fast be. When I'm weird at Roko. Sir? When I'm weird at Roko. No. Kiki the one call by Roko. I don't know. You don't know. Huh? Yes, sir. That go the front. There were a phone again. Pagan a magodendo. Yes, sir. Therefore, 24. Tigazan go to what can't here. No, I was just waking up from sleep. And let him make English, that Pokagan no. Just naked run. Then the language be Jibianga speak English. Go from and Kebra from Munga. I don't know. Hey, Lanya. Not so guess one English or Mezigala adequate normalo. Respect your Wigan Ghana. Quema says, as a gulana. Respect your Wigan out, him as sing an apocanti. Don't use English not to. He may be yadeke or Mangama. Don't try it here. Queen on Ghana, mana, and now kissing him. Queen on Gamana, and now kissing him, and I went couldn't give him. Respect your Wigan Ghana, Memagan. But I got that Grambeke. I won't need Bokewo. Let his ship a Suganga. Sugabeka won't come on since international this girl English this girl is sweet. The way they work at the sweet. Get your phone is what the Nezaki Gosi. Bam de Gwen can Neza Nego, so few people when I get home nine. I need him, let him jet him Gramotuanya, let him jet him Gramania Kepa. Huh? Let him jet him Gramania Kepa. The Panyaga. That is how my eye. If I remember, if no teach authority, that's how my eye is a guy. That's how my eye is a guy a flash here. So what became again? It's Weibo, is a guy apata. So Weibo. One year, Ben. Oh, yeah, you must state. Ehunayana. Ebe Nimo. Olu. Ebe Nolo. Obibio chassis. Kemgbe esu Igbo na ihe niile dị straight yala ga were. Kwe hụ ya. Iti ha na English na ezighi ahụ egosi shi. Ngolaga after life I give me to Godwin anya forgive by tiga ha ga na union anyị na ezighi na nke mgbe ofu. Ga bata na agba union. Anyị nwere union ndị na-enwe eze. Kwe na ihe mgba gị na. Eh? Yes, sir. Debish na watch him. Lagos. Gene ke enu ha. Sir? Gene ke enu ha. Ana m arụ ọrụ. Ọrụ gịnị ka enu ha? Gesi be enu ọrụ. Ana m arụ ọrụ sales girl. Sales girl na ele ihe okay ọrụ sales girl. Gịnị onye bi?
Nna my mom. Nna my parents. Mmaga no dia. Mba, ọ gara ọrụ. Ịpụ n'abalị leta mi na-eji abata. Ma ịpụ n'ụlọ unu leta mi na-eji abata n'ụlọ unu. Ụzọ dịga free I'm at home by 7 o'clock. Eish, were camera tinye ihu. Tinye n'ihu. English, I'm no English again, no gonna bring you down. No English again, no na bring you down. Onye akpụ kanti. Na nga asụ English. Onye akpụ kanti. Nwoke ọgbala ga kanti mbụ. Mba. Ụmụnne gị nwere nke nwe onye ara. Mba. Nwere nke na-aṅụ goof. Mba. Ị mara na anyị na-eshi. Efuma. Ị na-aga ozi ụlọ. Yes, sir. Gwa m ofu ihe na-ana alaike ịma na ọwa ihe ị na-eme. Ịma na ọwa agwa ọjọọ ana ị chọrọ ịkwụsị ya. N'ihi na nwoke ọwụla ị nidere ịma those things so that ọwa echi ya sị na ị nwere agwa ọjọọ. Ele ihe ime agwa gị ị na-akpa ị na-alaike. No, I don't have Ewero. Agwa gị niile dịcha mma. Yes. Ị na-ewe iwe. Mba. Always happy. Gịnị na-eme iji adịkarị always happy? And I like lately anything main bother like you not bother. I don't like I will try not to be bothered. And you too. Onye dị ha? Oh, one name okay. Ọkwe mana ihe ọwụla anyị mere ebe a ga-aba na social media niile. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Mba. Abụrụ gị ọnụ? Mba. Pat gị nwere nke pụrụ epu? Mba. Anaghị osiri ike? No. Enwere onye akwụkwọ na-adọ na family unu? Sorry? Enwere onye akwụkwọ na-adọ na family unu? Mba. Iji ala ike ka ndị mpa ka ọ bụ ndị ụmụ okorobịa? Onye ga-eleta m ofuma. Iji ala ike onye mpa ka ọ bụ ụmụ okorobịa? Hem jụrụ gị ụmachọ ọwụ mpa ka ọ bụ okorobịa? Ụmụ okorobịa. Ka e mere na like ndị mpa? Adi too all the too much like too old. Of what age ka esi ha wụ ndị mpa? Which age wụ ndị mpa biko? 40s. Okay, ndị 40 wụ ndị mpa. Good girl. No, 45 downwards. From 40 upwards, Gega 40, my sister, Gega 40. Nwoke ọbụla nọ 40 years achụwa nwa for 20 something dịka gị wụ onye arụrụ ala. When wa hem gba gị. Ọwụghị ezigbo mmadụ. Nwoke ọbụla nọ 40 years achụwa nwa dịka gị is a very wonderful man. When wa hem gba gị na. Yes, sir. Gega 40 asị ndị mpa nna. Mpago onye ara. Mba. Mpago jangu goof. Mba. Ije maka ntutu. Mba. Ị gala n'ụlọ nwoke mbụ gị na ya nọrọ ga-echere bọsas ya ma ọ na-eke alama? Mba. Ana m aga be nwoke. Okay, na-aga be nwoke. I try from I got hang out like ebe restaurant, bar, ebe the Ebe ga nọ n'ọda ihe ị ga-eri. Mba like I got no open place we na-akọ akụkọ. Akụkọ ka ị bịara ịkọ ma gị na nwoke meet then gị kpọrọ ya gama baa
Gama open restaurant. Then na ele hineri ma abroga ga ba then ajuwaze gi hingeri akwa. But animal like nga out and me order too much and me eat too much because I don't used to have appetite in eating outside. Okay. You na-eri too much, but nwoke chọrọ imiti gị inye ya location ba then ba ahụ when ya emere order ihe for you like azụ ị gaghị ata. No, I don't eat outside. That is good, my sister. She went in all on ribbon na. With this life, na iwere this hand dey too. As a lady na eri nri outside, it will help you at your home. Oh, most women of your age now, here ma uchi bo ha ga so mama put eri. Some of them don't wash their clothes. Good girl. Wa bo bia ma. Na eri outside. Ijang mmanya. I don't take alcohol. Beke ke soga kona soga beke soga beke. Beke je ish. Listen. It's all beke here bring you down. Chesi beke je meza la achite. Chesi beke je grow yeze. Even anga bia soga beke. Ajogen takarage suma beke. Ajogen takarage suma beke. Asusu ben nage. Can't you sit down? Be used to your father's own language. Mina amu eji de muno. Mina amu okoko. Owunu akamjua. Mina amu eji muno. Mina amu egu. Ba. Dalele hiwe mtakiri una suwa beke. Nde Yoruba unu not with them. There is no how we got no with Onye Yoruba genu beke no ne. Emeri uni eme. Kodi he needre nwoke mere gi ma nwoke luo gi. Let he needre from a man. What kind of thing do you need from a man or later? Gene aite na man. Animal like okay, this submissive, like it caring. Nwoke dey submissive in what way? Organize rag my pants saraga where? No. Okay. Okay, this submissive, like caring for your family, like being there when your wife needs you. Were Igbo? Okay, gonna your attention. Yes. Okay, the God-fearing man. For your information, listen. There is no God-fearing man that is your life in now. Listen, put it in your head, oh. And I'm not joking, including me. There is nobody where God-fearing man in this our I'm not joking. Even that pastor that is in your church in Aga, hallelujah, is not a God-fearing man. Do you hear me? So put it in your head before you decide now whether you will marry or not. There is no sense when it comes in terms of marriage. So take decision. From a man, go ahead. Okay, the caring. Okay, okay, this submissive. Yeah, that's just all that I need now for a man. So can you get deliver to the man? They are not very submissive, very caring. I'm going to support in whatever way I can afford to support. In what way can you support? Because one, all man more this submissive because the word submissive, listen, not in English, so English na is submissive we could now. What can you break isi? Mba. Now, hello, this submissive working at dragging as a woman. Explain it to me. Okay, the caring. But like anytime I need him, like it's going Okay, to submissive want to say more later, each of our tag, yeah, tag. no. Hello, no, the Like Ian Mazi Choro. Ian Mazi Choro Nulo. Yes.
Okay, Yes. my work can when you am then they lay here men. If when I have, I'm going to like support. Humans is on all. Mm-hmm. Eh? Hell. So working in when he gaga long way. That is what it is. Any man that don't have money, no go marry again. Then you know hold on. Then you know who are be 40, 45, 20 something. Una chowaze manage way. Anyhow man to come and marry you people. All you want would the truth. So Yeah. a man ego can no longer have a wife because Uji ego. Right? No. Is it? Man that does not have money are not meant to marry. Okay, it's not meant to marry, right? Yes. Good girl. Not everybody's going Hold to on now. It's what I'm became my baga kanaya here. If you speak became my baga kanaya here, it's a mepe behand. Get yaka here and give her camera take it sooner. My baga kanaya here, Piaga Manana. Not off Macam now hungry because of one who reflected at ya. It's a man name hungry. Then when he get Nejin Hege Queselo wine. Yes. Weribo. Okay, lay why you won't can Nejin 1 naira necklace and hello wine. Because it's not going to work. Like Weribo. sorry sir, I don't know how to speak Igbo very well. Are you not ashamed of yourself? That is one of the red flags a man should see in you. That you cannot speak your father's dialect. And you are here being proud of it, telling me that you don't know how to speak your father's dialect very well. This is number one red flag. If you don't know it now. Anybody that don't even know where he comes from, that cannot even state his place of origin, and you don't, I see you. His place of origin as a woman. Don't you know that you as a person, you are already a red flag. Marriage is not for you. Get potana beg bam when mind. Bam sim a man neji. Okay, now a woman name when he kotra name goji. Should a man go ahead and marry the woman? That's what I'm saying. I'm a tia and I'm here. It's okay here. We'll put your hand in here. Mama Batagi said here. A woman that is not holding 1 naira sissy. Fatten. A man who who wish here. Yes. Why? Because men are the head. Men are meant to provide. Here go Makachine and that pants a boy bozu hanga half a ya corner like Bawara. Any day from morning and a bar in short. Your spirit can jump from live stream to live stream. Ibranga Begum said because men are the head. They must say men are the head. Men are the head. Gay come on, gay bianga puputo. That's a way. Ijin shish. Ijin tai, ijin mo. Then I'm Fafatage from Mungana when he hiji. But I'll get to get some with the head. That no him random person as a person. Then the mamji malola. But to give an agent be alroga. Kabamato while you make more on one side. That is why most men you see pretend. What you are saying now is why some of these our men pretend that they have why they don't have. Both on social media. Then how me take this pen, I go back and tap wigging pa, wig everything, how about getting your towagi me? Then gay go newo Aaron. Monwa for that man. That man, yes, not to me. Have you not thought of the other way around? Then at the end, you will still let that child know that that's your father is so person. Then you will still carry that cross. Most women that are pregnant today for men, they had the charime when they went haji. Now, let mentality. A man should not marry because my sister, your interview has come.